ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ịga-adị Eze-Ana ugochitubelu nwoke ọma nọrọ ifite ịga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu tempo ọ ya adị maka na eziokwu akwa chacha ndị okenye anyị fọdambaki ndị ochie anyị fọdambaki fọdasị gara aga ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka agakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na Oraifite na-anọ n'isi ya maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na Oraifite ansa abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa hụ importance of feeding your spiritual forces. Yes, importance of feeding your spiritual forces. So kere ihe anyị ji maka ya bịa ige ntị ị ga-amụta something that will change your life for good. Before anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa bụ ichetara ndị niile na-esonyere anyị n'aja anyị na-achụ ụmụ ọbụla na aja ọnwa nke Jenụwarị ka na-aga n'iru. Ejeghị ori m na tempụl jee chụọ aja gụọ ọfọ kwubikwazi okwu n'isi mmadụ dum sonye na ya bacha. Anyị kwukwasị na ị nwere ike isonye na aja a ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu ndụ mba dum. Yes, anyị kwukwazie na aja mbuli elu, aja ịpụta ihe, aja esighị onye ya bụ na imirikite ndị mmadụ elu. Mana anyị anaghị eshi oyibo ọrụ na soshal midia ma ọ bụ testimonies na soshal midia maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana I can tell you na ike dị n'aja a na-achụ n'Igbo. Isi isonye na aja ihe ị ga-emedewe bụ ịchaghachi m na WhatsApp. You forward ya 3 prayer requests. Then made token donation to the account. Ịchaghachizie m agwazie ndị other details I need for you in order to book you. And I can tell you the ike na ya bụ aja na-achụ. So echi isonye na aja achaghachi m na WhatsApp number 0813 82
813-8243-871. I repeat, 0813-8243-871. Nwekwaziri ike mana ịkpọ na isend ya message na WhatsApp, I may respond. I will I will pick. Mana ọ bụrụ na I'm busy, my PA will pick it. And I can tell you, what a response almost immediately. Man, obviously, they should send the message only to my private WhatsApp number. Call the way to 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Then I can buy any road and Kuzaji Makia. Ọ bụkwa ndị like ịkụzi ihe na-anụta, ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ. Yes. Then ihe ị ga-eme bụ jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu. Anyị nwere over 1000 lectures na nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla over the years. O nwere ihe ọbụla ị chọrọ ịma information ịnweta gbasara ọdịnala Igbo, anyị emetụbara aka. Ke bụ ọ bụrụ na ị si n'eziokwu TV wee na-awọchị na-anụ olu m, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na channel a, true life stories ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ ka ishare ya mmadụ, jee na eziokwu great movies ma ọ bụ jee na Ugochitubelu movie productions na YouTube wọchị ya. Ọ bụrụkwazie na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies na YouTube ịwọchịkwazie. Echefukwana subscribe na any of those channels ka ị wee ike na-enweta updates ma ọ bụla. Subscribe metụ aka na click the bell ị ga-afụ na YouTube. Ọ ga-enyere gị aka mgbe ọ bụla anyị posturu ihe nweta notification. Ka bụ ihe ị kwesịrị ịma. My admonition before I gawa na nkụzi anyị bịa taa bụ akụziri ọta. All hope is not lost. Yes. Ma ọ bụrụ na ikwelu. To change whatever that is happening in your life is in your hands. If only you can do the needful and follow my teaching step by step. What I can tell you again is tough time never lasts, but tough people do last. What is important again is never giving up, and consistency is the key. And then chefukwana, kena ụmụ ịdakwu maka na apart from Ikechukwu, they can do nothing. Maka na need the energizer. All Ikechukwu ga-akwụnye n'ọkụ. Akwụkwọ n'ọkụ. Just matter of time, we will over and they run down. Nkụzi anyị dị wee beta ata bụ nkụzi gbara ọkpụrụkpụ mma akọwa in two parts. Feeding your spiritual forces. E nwere ụzọ na-abụ esi feed your spiritual forces. Yes. Ọ nwere ụzọ na-abụ mmadụ si eme ka ndị ya dị ya dị na mma. Na-enwe aṅụrị ka iri eme connected. E nwere ụzọ na-abụ mmadụ si ebuild ihe a na-akpọ personal relation PR. Etu ahụ o si wee dị ụzọ na-abụ ihe esi wee bụrụ friend ka mmadụ n'elu ụwa. Etu a ka ihe esi buildkwa bridges ụmụ mmụọ. Ụzọ ihe na-abụ ka mmadụ ji alaiki mmadụ. Anyị da na mmadụ sịrị alaikiri m onye a maka ihe na na-erite uru n'aka ya. Mma akọwa uru a. Uru ị na-erite n'aka mmadụ nwere ike ọ bụrụ na mmadụ na-eme gị obi aṅụrị site n'iri enye gị ihe onyinye, gift, cash. Mmadụ nwekwara ike ịlaikikwa mmadụ maka ihi na onye a dị too kind to you. O nwere ụfọdụ alụ ọ na-atụ gị na-agba gị obi ọma site n'ụdị okwu ọ na-agwa gị.
ọ bụrụ catch, ọ bụrụ ihe a na-eri eri, mana ụdị alụ ọ na-atụ ịfụtara ya as an asset. Ọ na-abara uru. Ndị mmadụ anaghị echefu ndị dị n'ụdị na abụọ. Anyị na o nwere ihe ị na-erite n'aka mmadụ as catch ma ọ food, ma ọ bụ na o nwere the other aspect of motivation onye anwa na-ada enyebe gị. Ọ bụrụ na mmadụ anaghị enweta ụzọ ihe na-agba n'aka gị, forget it. The person can never be your friend. And also ụzọ na-agba ka ị ga-esi wee build the personal relation with mmadụ. Geti akụwala gị n'ụmụ mmụọ ụzọ na-ahụ akpa ka ị ga-esi wee rite uru n'aka ha. Nke mbụ, ị ga-abụrịrị onye na-ewepụta time gị na ụmụ mmụọ ji akparị nkata. Ọ dị very important. I keep saying it. Maka na ọ na-arụ ọrụ ka magic. Yes. Ọ na-arụ ọrụ ka magic. Iwepụta time ka oge na ụmụ mmụọ dị na mma. That's called audience or attention. Maka na ọ bụrụ na ị na-enye mmadụ audience ma ọ na-enye mmadụ attention, onye a ga-enwe ike gwanwu ụfọdụ ihe dị ihe omimi dị personal. Onye a ga-agwa gị ebe power ya lie maka ihe ị na-enye onye attention. Etu a ka ọ dị n'ụmụ. Ị ga-emerịrị ka ọ dị possible ụmụ mmụọ communicate to you. Maka na ọ bụrụ na ị mere ka ọ dị possible ụmụ mmụọ communicate to you, they will not talk to you. Ka mmadụ ga-atụ na nsogbu. Ị lụtara akụkọ gbasara Samuel na ancient book of Bible. Samuel, ị need ka nkọwara story of Samuel. Samuel, etu esi wee kwụ Samuel. Samuel bụ nwa ayọtara Chukwu n'ayịyọ. Maka na nne ya na nne ya bụ Ana, mana nne ya bụ Eze-Ana. Eze-Ana bụ onye nchụaja. Nne ya bụ Ana bụ the second wife of nne ya bụ Eze-Ana. Ha na-achọ nwa. Eze-Ana ụlọ nwere mmemme ha na-ada ejebe na temple a na-akpọ mmemme Shilo. Is an annual event. Dịka ụdị anyị na-ada ememe na every September oriri ihe eji na nchegbu. Na mmemme ahụ dị etu a ka ha jere na temple wee ruo ebe anwa. Ana wee jee na temple wee na-ebe akwa na-ama jijiji na-asị Chukwu okike kedụzi ka ọnọdụ ya si wee dị etu a. Onye nchụaja na-akpọ Eli wee fụ ya wee sị Ana, kedu nke na-emezi? Kedu mgbe o lụsiri nke gị wee na-aṅụzi mmanya nke ị ga na-ekwuzi n'ụdị dị iche iche? O wee sị ya, nna m ukwu, na o nwerekwara mmanya ọbụla ya ṅụrụ, kama ọ nọghị etu o si dị ya n'obi ka e ji wee bịa n'iru Chineke, ka ya tiwuo obi ya, dọwa obi ya n'iru Chineke, ka e kwuo etu o si wee dịrị ya. Mgbe o kwuru nke a, Eli wee n'anya wee fụ na nwaanyị a dakwutere nọ n'ọcha n'obi tiwara etiwa na obi gwepịara egwepịa. Mmụọ anaghị edegha ya anya. O wee sị ya, nwaanyị, ngwa na anụdo ka Chineke mezuoro gị ihe ị yọrọ ya. Okwu a mere Ana na di Eze-Ana wee narụ wee mekọọ. O wee dị ime wee mụta nwa a na-akpọ Samuel. Samuel simple means nwa ayọtara Chukwu n'ayịyọ. And o kwere nkwa sị na ọ bụrụ na enye ya nwa na ya ga-egbochiatakwa nwa n'ihe gbasara ofufe. Ama na ịghọta ya bụ stori. Ọnya batara na mgbe ọ mụchara Samuel tolite, o wee kpọtakwu ya n'ebe nchụaja ka ọ saa abụọ ka ebe ntọọ ya. O wee kpọtakwu ya, ọ bụrụkwa na ọ dị same Eli ka dịkwa ndụ
mgbe ahụ o tolitere maka na mgbe gboo a na-anọ ogologo ndụ o wee bịakwa na-asa bụ Eli a na-eme ntụ ya o wee luwo ndị Samuel nọ n'ilo mana onye nchụaja nọ n'ime Samuel wee nụ Samuel only ọsọ afa ka ọ nọ. The voice could not continue maka na ogoso na ya dị ready maka na ọ ka nwata na-asa ahụ n'afọ mụrụ what to do. Ife na emume ntọchi bụ bara uru o wee gbawa n'ụlọ ebe Eli onye nchụaja nọ wee jee nna m ukwu ịkpọrọ m. Eli wee sị nna m nwa m na m akpọrọ gị o wee pụwa o jekwa n'ilo nọtụkwa mkpụrụ oge olu akpọkọ ya ọzọ Samuel o jekwukwa nna ya ukwu ọzọ sị ya nna m ukwu ịkpọrọ m na ya nụkwara olu ọzọ nna ya ukwu amarịgo n'ọkụ na-akpụ ya o wee sị ya Samuel ọzi ya o wee sị ya Samuel ọ bụrụ na ya voice kpọọ gị ọzọ ka ị kwube kwuo odibo gị na-ege ntị ihe ọ chọrọ mmụọ ọ chọrọ ka o kwuo mgbe ahụ ka o gosi readiness and willingness to listen. Gịnwa na-ege m ntị form of you whatever you are passing through now o nwere ike bụrụ a cold one o nwere ike bụrụ na nebụrọ n'iwu ofeke mana ihe mmụọ chọrọ n'ebe ị nọ bụ the willingness need ready ka e wee zie gị ozi ka e wee gwa gị ihe ị kwesịrị ịma and ka ị wee tinye n'ọrụ maka na ọ bụrụ na edo already ọ bara uru iti igwe na-achaghị acha. So mmụọ adụ already waste any energy at all because those talk is energy. Ọnya ka bata mmụọ ya eji wee chọkwa ọmadụ dị ready. Na nke ndị akpọrọ ọrụ n'ọdịnala Igbo o nwere ihe anyị na-akpọ ekwemagwụ mgbe kọlụ gị bidoro manifest ba ihe na-edere esi ekwem mmụọ achọrọ ịnụ na ikwerọ ya ka mmụọ ji ana mmadụ n'iyi pịawa mmadụ azụ mana ikwerọ ya anasịa ekwem what next ị na-ege ntị so onye bụ ihe a ọ dị mkpa so ihe na-achọ ịkọwalụ gị bụ how to feed their forces bụ one you must learn how to communicate with your forces and showing that you are ready. That readiness ya wee dị ọnya ga-eme ka mmụọ gwa gị ihe mmụọ a na-ekwu ọrụ ofu and ọ bụrụ na ịdị ready ime dị needful ọgụwa ya emeriri ihe gosiri na ịdị ready maka na onye nsị na-akpa na-ebu ụzọ. So now ihe kwesịrị ime wee igosi ụmụ mmụọ na-edigo ready baa Eze-Ana bụ okwu mee ihe kwesịrị ime. Kedu ihe kwesịrị ime? O nwere ebe Jizọs na-ekwu okwu adịghị na akwụkwọ Matiu 7:7 nọ sị yọọ ị ga-ayọta chọọ ị ga-achọta kụọ aka ifuru ụzọ ihe o kwuru yọọ ask seek and knock. Those things must be an act that you must do yourself. So if you don't like what is happening in your life right now, as in you are confused, you must do the needful to show that you really want to save yourself. Your spiritual forces in the dream they feed her. How are they feed the basic? In against yes, Makana emeyer woke, emeyer don't seek it. And the no one can sonny can. You must feed so that you will feed. One of the oldest adages in say, givers never lack. Givers, meaning you give first. Then, and in return, any assurance that you never lack. Makarandi monatu snow de tufo or tota. And in creation, go and read Galatians 6:7 or say, whatever you sow is what you reap. Meaning, you give in order to receive. Nature may that na. Obodo gana buy no good mmiri. Okay, Jackie or ubi. Obodo they plant their corn. Believe in me, nobody
None of your neighbor, even witches and wizards, will not stop you from harvesting your corn, which you planted, nurtured very well. Nobody will stop you from harvesting your corn because you sow it, and the return. And one thing about nature is that whatever you give to nature, you will receive it in multiple fold. Planting corn is just an example. So what I'm asking you, learn how to give. I can tell you, whatever you give back to nature, you will receive it in multiple fold. You know why? Everybody heard about spiritual connection center. Yes. Spiritual connection center ensures that all the goodies of people around will be stored in spiritual connection center. Then the same thing with badness. Ihe ọjọọ ọbụla i sow nwere ebe a na-astọ ya. Now, it's time for you to reap goodies. From the abundance of goodies, you will get it abundantly. Yes, it will multiply. The same thing with evil. When you sow evil, you will reap it abundantly, even more than what you sow. It's not called law of attraction. It will attract. It will attract similar pain and similar vibration back to you, the originator. So what am I saying? Learn how to feed your spiritual forces. And I can tell you, in return, they will feed you. As you today, when was the last time you feed your spiritual forces? How do you feed your spiritual forces? By giving. By a church. I can tell you that job on a church will multiply again. Example, I want to them a hammer. Na my place. Oh, you got no friends. Oh, yeah, what you go here? Oh, they me here. I remember one of my village was a woman, a married woman. So I think around November, come na call on my attention. Okay, call on my attention. Also, there is somebody who they put a plantain na family. Being mother. Being one of my age to go tell them. So, but our family had it very good anyway. We put that plantain. So, we put that plantain. I say, okay, I cannot reject such a thing anyway. So, we put that plantain. Then, almost a month later, during Xmas, then, then, I remember for the moon year, carry how with that times how many negative. That's what I call it. What do you have in yellow? What do you have in yellow? More what you carry, or in your year in abundance. In fact, in a good on your carrogi, over his boom mother, a better and the good wishes. Okay, wishing you go see now. You all to leave the carry, go be to your top. That's what I got to know. When was the last time you fed their chi, fed their ezumezu, their agu, and etc. and etc.? When was the last time? Like me, I don't joke with it. Every month, I must do that to all the entities of powers that work with me. And as much as once I give them, there I receive more. So what am I saying in essence, Ona? Ensure that you build this habit of giving. Not just giving our rights. For the way you say na hane. When I took kero do giving in giving in abrom be and you my go the iPhone to a party na hotel or club. Some of you are earning big money, but how do you spend it? If you want to give, you give a right. You might have PC, you go and card. You can't do Kumakia. You know Kumakia Bona. Ega Makini against you when your spiritual forces. In memory of them, call upon them, tell them that you remember them.
Tell them Nema na ha na-emere gị ihe ọma. Tell them Nema that are watching over you. I can tell you, ọ bụrụ na ime nke a, ọ ncheta aka mkpa. N'ichetara ha, n'ichetara fa, they will give you in abundance. I remember, I think last December, almost so many friends and the friends of the temple and children of the temple with our more expensive drinks. Expensive drinks, God is born, God is born. But naturally, I don't drink. My uncle in a hand water, and I'm very grateful. Can they have because Ogos go to be hard water? Oh, well, you can say, well, but my me, I bro, Remy Martins. It's more cigarettes, is born the second night. But I don't drink. But I was at my deal who be angry. My very excited because all of that only have no. But I couldn't know how what about. The same way I has it up here. Can they mother say I've been at my house during Xmas? Both relatives, friends, and well wishers are coming. Always some personalities I managed to have, but I'm no. They were the one who could get negative. So then I check one and I'm going to go happy. So while in the field, their forces are happy. They will not eat it directly. You know why? Those forces don't have flesh. Yes, but they will have already had those things. Like I told you what a spirit, who spirit, from one of flesh. Reason why we human being may because dying with flesh, blood on our own and need the nutrients and vitamins. Yes. My name was all over the world. Wow, you recognize a example. Offer those sacrifices. After offering those sacrifices, all you were through living being. All money get rich there. And in other words, while we need a mother, can money reach there? Only a work angry. You have triggered joy, pneumonia. That joy young trigger pneumonia. Mwe gangre. Or the one of your answers, I wouldn't do. Isn't it now? Chineke, I will all one child you leave. Come on, all ye can get and give glory, gratitude to God. That happiness we had. So, why if you did chiggy, a bottle of chiggy, she make an end in a pian name. Eh? You must say to one, the mother area. That happiness we had him back. That happiness we had him back. All mother game one on the west, thank you. Maki him again, him. So, Korean Nukumakia, Yen Nukumakia, happiness. So, I give you. You feed the you feed the Izumezu, you feed the ancestors, you feed the spiritual forces, your agua and rest of them. Oh, when they be about spiritual, eh? Oh, be about Guruna, no more. If you need was it be able to no go give feed the spiritual forces. He can depend there, can even want to be free, man. Or to give a good channel of like Muma, I need to make every month to open and I'm going to my forces. I saw them new game like that. Money will give me once in a month, once in 2 months, once in 3 months, or once in 4 months. It depends. All 2 months a year and more is it one and I can. So, Korean Nukumaki. Ian Nukumaki, Nega, Maliri, more. It is a young boy here. Currently, yes, we are more than a year. We have for that do for the cage. Here, but I name because not it activates, but that's your inner power in you. Okay, when the time is Abia and when spiritual exercise. If you don't have that spiritual exercise, you could give them where every day, 5, 10, 15, 20, 30 minutes of your time in a set aside for meditation. Kebe eziokwu na imecha hard meditation a eji ụmụ mmụọ kere ihe ha chọrọ ka ime. I can tell you
ihe ebido nwetawa messages. Mmụọ nwere ike isi gị feed ya chi. Ọ bụrụ na ọ bụrụ gị na feed chi gị, maybe because of ya environmental factor. Ị nwere ike ịkpọkwa onye na-alụ emere gị ya, nwere ike iwe ya spiritualist, o nwere ike iwe ya dibia or whatever. Ịkpọkwa ya sị ya biko feed kwalụ m chi m. Ise ime ihe ihe kwesịrị inye elu o feed ya chi. A na-eme ya eme. Ka feed ya chi by proxy. Ị nwere ike a third party nwere ike ịrụrụ udozi ọrụ. Ghọtara ya? Mmadụ nwere ike ime some of those things. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na ị kwesịrị ị na-efiri ya forces ahụ. Ọ bụrụ mmadụ kwesịrị ịgwa gị, ọ bụghị ana na ịgbagotago to some level a na-ekwu maka ya. Na ịnọọsị na kindergarten na ndị taa. O nwere level ịgbagota, ụdị nwogo level. Ị need ọdụ ka dibịa gwa gị ya n'afa. Mgbe ahụ ị na-adịghị emecha spiritual insight, ị pọs ọsị akịrị ihe ị chọrọ ka mmee. Mere ife mgbe aka a ga-esi ụja bụ ozi. Ọ bụrụ na iwe onye na-anụ anụ ya anya, ọ bụrụ onye na-iwe onye na-afụ afụ, ị ga-afụ ya through vision. Ọ bụrụ na iwe onye na-ezu ozi tụrụ nlọ, a ga-ezi gị ya. Ọ bụrụ onye through intuition, a ga-agwa gị ya. Ọ bụrụ onye na-anụ a na-agwa voice, a ga-agwa gị gwa feed ya chi, ma ọ bụ gị egbuo na anabe nna gị, ya chụọ na anabe nna gị aja. Ị ga-emezi iwu iput your call across onye na-alụrụ ya sị feed m chi ma o mere m nka. Ụfọdụ nwere ike bụ na nlọ. Mgbe ọ ruo to this level, ị ma na ị na-eme progress. Ọ bụrụ oge ọbụla gbaa afa, oge ọbụla gbaa afa, oge ọbụla gbaa afa. Ị na-ege ntị. Ihe m na-achịkọwalụ gị bụ na n'ogwere level ihe elu, iri dị ọzọ oge ọbụla gbaa afa. Iri dị ọzọ oge ọbụla gbaa afa. Ihe ị na-ediriziri bụ mmụọ ị na-agwa gị mee nka, mee nka, mee nka. Because it is connected with them. And mgbe ahụ ị na-enye ha. Mgbe sụrụ ha, example, this January, I have fed my forces this January. Now, etu I'm feed for this January. Mgbe na-eje mụ na ha na-anọrị kwa ụbọchị ọbụla. Nna mụ na ha na-anọrịzi onwe dị ihe afụrụ ha wee gịzi m Eze-Ana ngwa mee nka, ngwa mee nka. They are now giving back to me. And for the fact na ha dey asị m mee nka, whatever they ask me to do, I will do it and they will bless me. I will see the fruit, the yielding fruit of that my effort. Because now I'm paying attention. So in as much as you feed your spiritual forces, pay attention for their direction. And I can tell you, only you pay attention for their direction, you will never go astray. And whatever you give to them, you will never lack. They say, givers never lack. Or one of the oldest adages that giving, out of giving, if you are giving, you can never lack. So learn today how to give to your spiritual forces. Oh, when every get to don't go get more at the way I begin. Give yet one the midigach. I want to go Jack and may contact going in America or Mequaragia. From time to time, they will be telling you. So I want to hear a word again. A man in hope that when I spiritually sit down. Learn how to feed your spiritual forces. Makano have on the kudorugu. Or how are your backbone. Or how can I free here the afu? Only here and free the afu. Because like I always say, before anything will take on form in this cloth material, that thing must have taken on form in the spiritual realm. Before one amen will get able to take it on form before materialize here. Nanya, you will weak this year gross material eyes were fear. So the end of Kumakia, we don't feed away your forces. Follow what the case in the head, all because the body heave. Give us your good in feed your forces. How can they negate? Man, I had a make a both for me with the money. Man, I every expect the go Buddha if I have you will keep running and spend the ego in the Abaru, or here Buga, or here Dorima, or run an ego. More in spend Diego because he all those things here, he want to know what would robber. I want a boy here is safe for them for those things. Like me, every month, money need the then what some percentage of money may set aside. Come where we can to buy my instruments.
maka na mgbe uru ọba maka na ama nnọọ nya ha edekwa mmụọ enwere ike iji atawa ụgwọ n'ụwa as long as ị chụrụ aja right ha ga-akwụrịrị ụgwọ kama na mgbe ụfọdụ ụgwọ enwere ike mmụọ chi ịkwụgwọ ụgwọ ọ bụrụ etu ị na-ene anya ka mmụọ si akwụ ụgwọ o nwere ike ị na-eme expect ka mmụọ kwụọ ụgwọ na ịchọrọ moto na ịchọrọ G-Wagon yes na ịchọrọ Benz mmụọ n'anya fụ ihe dị n'iru gị fụ na ndị ilo na-asị na ndị ekwuru na anya ukwu ka gbara okirikiri asị mba o nwere uru ya bara mmadụ mgbe ị nwetachara akụ na ụba ndị a naanị iyi na nkịtị na mmụọ abịago n'anya fụ na ndị ikwu na ibe gị iwu ndị ajọ mmadụ na ọ bụrụ na esi ka ije gota Benz na ndị ga-eje plan ọrụ gị ndị ogbu mmadụ buru ibu ịyọcha ahịhịa o wee sị mba na orubere oge a ga-enye gị ego Benz maka ihi na o nwere ndị ogbu mmadụ ka dọ n'ụzọ and ndị ọdụ mmadụ anyị ka eweziga ha n'akụkụ na ihe ọma gaghị eme ha n'ihu n'ọ mgbe ha nabara Chukwu mana gị nwere nwe ike firo na-azara gị ekpere mana I can tell you a year 2 years to down the line ifo na ndị ogbu mmadụ anọ n'ụzọ gị na aka akpadigo ha ewepụgo ha n'akụkụ gbaa Benz ya wee bịa Benz ya abịa ị na-anya Benz gị na-enweghị ndị ekwuru na anya ukwu na ndị ntaji anya ya achọba ka eje plan ọrụ ndị ntọ mmadụ mana na uche gị nwụ na-azara gị ekpere you know why? Because you don't see beyond your nose. Ị na-afụ dị ka mmadụ mana ị na-afụ ihe na-eme na mmụọ o nwere ekpere ọbụla ikpere aja ọbụla ịchụ achụrụ ọfụma enwere ike ịza ya aza enwere ihe azara o nwere ike ọ bụrụ ihe ị chọrọ ịnụ enwere ike onwe oke ọya nọ n'ụzọ gị ebupụrụ ụdata ọya nwere ike ọ bụrụgoro na ego abata ewerekwa ọya aje chọwa onwe gị n'ebe a na-eme kidney transplant ị na-ege ntị mana mmụọ eji aka gbupụ ụdata ọya enwere ike ọ bụrụ na onye na-achọ ị na-ezuru ime njem ịchụcha aja mmụọ eme ka data njem ahụ garazi inwe isi togo nwe ya na-afụta as failure mana njem ahụ bụ na njem ọka agba ọ bụrụ na ijebe ịpụ ọnụ ụzọ inwe ike nwee ihe mberede okporo ụzọ mana gị nwere fụta na-azara gị ekpere ihe na-achọ ịkụwa don't be faster than your shadow ihe dị mkpa do the needful leave the rest ụmụ mmụọ time ụmụ mmụọ ji afụ na time gị nwa abụrụ the same timing you don't use the same timing and ịdakwa na-asị ịda n'obi anya na-agbawa gị na ndị gị na ha gbado ngwere agbago oke gị na ha bụrụ ofu nwa onye gị na ya nọ na the same lane onwe onye gị na ya nọ na the same timeline in the spiritual race ị na-ege ntị ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ọ nwere onye nwere ike ịnọ na fast lane 40 years 45 years ọrụ ụlọ ọ mụtago nwa 44 years by 45 years ọ nawa Chukwu o nwere ike osi n'akara ya na ọ ga-agba ka ngwọ mana ọ nwere onye ya bụ ọgbagido mbọ na 45 years ka ọ na-anụrị nwaanyị ị na-ege ntị na 45 years ka ọ na-anụ nwaanyị mana o biri ogologo ndụ o biri ogologo ndụ na o biri ogologo ndụ bịa abụ 90 na 45 years ka ọ nụrụ nwaanyị before 90 years nwa ọ mụta na 45 years adịgo 45 adịgo 40 something years ị na-ege ntị and ụmụ ya nwere ike butekwazị ike ọ bụrụ na ya nwere arụtagoro ụlọ nwa ya nwere ike rụtazi ụlọ ọ bụzi ede adị na manshọn abụ nke gị ị na-ege ntị o nwere onye ma destiny gị si wee dị o nwere ndị nọ n'ụwa ụtụtụ nwee ndị uwe ehihie nwee ndị ụwa mgbede ihe dị mkpa bụ ime dị needful esikwana ka ị ga-etinye aka na fast lane ka ime na onye amere esikwara si kpọọ isi agbara Albert ma ọ ga-ekwe na 2025 na ị ga-agbarịrị Venza ma sorry ọwụrụ Venza arewuzi na ị ga-agbazi Benz ọkwa eziokwu na ị ga-agbazi Benz ọ dịkwa mma mana agbakwa ya n'ụzọ kwụ ọtọ ichikwa n'aka n'ihe ọjọọ maka na akpọọ m isi gbara Albert si na Albert abụ Ogbuefi onye ahụ kwara ike destiny ya bụrụ fast lane ọ na-eme ọ na-agarị ya itinye aka ebe ama ya gara ihe m na-ekwu maka ya bụ pay attention chukwa ya spiritual forces allow your spiritual forces ka ha nye gị nke wo nke gị esikwana ka ije were nke mmadụ maka ndụ ihe agba n'ụzọ eteka
isi ka ije were ihe mmadụ ị nwere ike were ihe ị ga-atụnyere ndụ ka m kwụsị ebe a iwe ajụjụ na nkụzi a anyị kụzi taa ma ọ bụ na ịchọ ka a gbara gị afa miri send them message na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871. Ma ọ bụ sendịkwara m na my private WhatsApp number 08057837672. I repeat 08057837672. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngozi ka ha ramụ ndị niile sonyere anyị n'oge awa, ndị na-emetụ aka na share button, ndị na-agwa ndị mmadụ gbasara our administration. Ha sị na ọmaka ya emere ụlọ agụkwazie m ụfọdụ isi ndị friends of the temple ya na isi ndị children of the temple ya nakwazi n'isi ndị enyi anyị ndị na-esonyere anyị na aja anyị na-achụ ọnwa ọbụla. A sị na ọmaka ya emere ụlọ a sị m enu chie ndị ilu na unyi anaghị akwazie ndị ilu ụlọ aja. A sị m na ilo na-asị na-egwu ana na ọfọ na ogwu nkwọnụ mgbochi. A sị m na ụlọ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. A sịkwasị bụ na ụlọ ga-eweta ihe ọma dị na mba werata n'ụlọ n'ọkwa na-akụ n'ụlọ ekwu onye bara ya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile siri aka ya bịa, udo dịrị ọnụ. A sịkwasịrị m ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu wee na-ekwuo na ọ bụrụ na ọnwa egbe ojii eji wee chụ aja emechaa na ọ ya eburiri ome, ka ọ dịkwa na echi niile onye nụ ya kọrọ ndị ya dị ya. Daalụ.